Igbo ndị ọma na-ege ntị, ekenekwa m unu. Afọ m bụ Nwada Chizzy. Abịa m ka mụ na unu nwee mkparịta ụka na mbọsị nke dị taa. Ihe mee m ji bịa bụ na ị na-anya gburugburu gị, ị na-anya ihe na-eme n'ala Igbo kịta, ọ dịzikwa ka enwere ihe ndị oyibo na-akpọ movement of the mass. Nya gịnị? N'ọtụtụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa anyị ebidogo na-ebilite, na-enwe mkpebi n'ọtụtụ ihe gbasara okpukperechi na ị na-achị otu ndị nna nna anyị ha si wee na-ebi. Na ya bụ ihe na-ewute ụfọdụ ndị ụka na-aghọtara aghọta. Ụfọdụ ndị ụka na-aghọtara aghọta, maka iburu ezigbote onye otu Kristi, ịma nwe nsogbu gị na nwanne gị onye na-ekpe okpukperechi ọzọ ma onye na-efe chi ọzọ ibi. Maka ndị oyibo suru wee sị na blood is thicker than water. Tupu eme gị baptizim, nne gị na nna gị mụrụ gị n'ezinụlọ nwere ife ndị ọcha na-akpọ values and principles. Ọkwa na ihe a na-akpọ values na principles a bụ ihe jikọta gị na ụmụnne gị ọnụ. Ka ezi ihe ga-eme itozie esibazie ihe okpukperechi bịa kewaa ihe Chukwu okike abịa ama jikọrọ ọnụ, jiri ọbara wee kpụkọta ọnụ. Afụgokwa m ụfọdụ ndị na-ekwu okwu n'efere mba ụwa na-efegharị na-asị ndị Igbo Kristian nọba n'ọgụ mebe nke a. Unu rapụkwa ndị a enwekwe ihe ha tụ ụta. Ọ kwesịrị ego ka ha na-akpa n'efere mba ụwa. Ekwekwana ka ihe gbasara okpukperechi tisaa gị na ụmụnne gị. Ekwekwana ka ihe gbasara okpukperechi kewapụ gị n'ihe nne gị na nna gị na ndị nna nna gị ha kwadoro gị. Eziokwu, di nwe anyị Jesu Kristi bịara n'ụwa iweta udo, ọ bịaghị iweta ntisa. Ya bụ onye amụma ahụ na-agwa gị nọ nne gị, nna gị, nwanne gị nwoke, maka na ọ da eso ga-aga ụka, nọ ya na-ataghị amụ nso, ọ dakwa echere gị ezigbote echiche. Ọnwụa na-agwa gị, ọ da echere gị ezigbo echiche. Ọ fụrụ gị n'anya, ihe ọ na-abịa bụ ntisa. Anyị na-afụ ọtụtụ n'ime ha n'efere mba ụwa. Ka m jụọ gị, ọ bụrụ na nne gị na nna gị anwụgo, ọkwa ma na ị na-ekpezi separate from my ancestors, ọkwa separate for nne gị na nna gị. Ya nne gị na nna gị tala ahụhụ, kwụrụ ọnụ, bee akwa abalị, zụọ gị, zụpụta gị mmadụ, ha nwụzie, ha ghekwa nso. Ịma nwezi nsọpụrụ, ịma nchetezi ha n'ụzọ dị mma. Ajụọ m unu, maka ọtụtụ n'ime unu na-efetọrọ ihe unu n'obodo oyibo. Ajụọ m unu, n'obodo oyibo ahụ unu nọ, unu a na-emix kwede ọp unu na ndị ọcha unu ha nọ, unu a na-afụtikwa otu ha na-esi ekwu maka ndị nna nna ha. Nya mbọsị a na-echeta ndị nwụrụ anwụ, ifu ebe ndị ọcha na-efichasị a n'ili nne ha nna nna ha, osibelu ha ike, ha agaba ebe ahụ jije nọrọ bebe akwa, gwaba ha okwu. Ọ bụ ihe nsi gị mee, bet ihe m chọrọ ka ime bụ ka ị kwanyere ndị nna nna gị, kwanyere agbụrụ isi ya pụta ugwu, fụ ụmụnne gị n'anya, fụ ụmụnna gị n'anya. Ekpecha enukpe ala, ịgọcha enugo ala, ọkwa ofu ana aja ana ga-enye anyị niile. Anyị niile ga-anaba n'ala gwọrọ aja. Kedu ihe bụ okwu? Ihe ọbụla onye ọbụla ifo n'efere mba ụwa
na-achọ ime instigate fight or ime instigate ọgụ gị na ndị omenala n'ụba ọgụ ma ọ gị na ndị ụka n'ụba ọgụ, si onye ahụ tụfịa akwa ya na ọ eme maka the same value our tradition nwere bụkwa the same value Christianity nwere, the value of unity, the value of peace, the value of love. Akwụkwọ nsọ wee sị kedu ka ihe esi wee fụ Chukwu n'anya na efuru mmadụ? Ọtụtụ n'ime anyị bụ ndị otu Kristi, maka na nwanne gị si na ya na-asọ gị ji ụka, enye gị nkwa ịgbagbuo ka ezi isi oge ị na-eje ịbụrụ onye omenala, maka nwanne gị si na ọma nso gị wee gaa, ọ dịghị ka gị were ọgwụ wee gbuo ya. Kedu isi omenala? Ka anyị rie na adụtụ ụwa anyị. Ekelekwa m